ncheta ọkachakwa ọgbakọ anyị bụ Nigeria Igbo Catholic Community of the Archdiocese of Atlanta n'Ika. Dịka anyị si wee mụọ n'okwu Chukwu a gwara anyị na enwere ihe dị iche n'ịbịa ụka na n'ife Chineke. Ka Chineke mepee mmụọ anyị, nye anyị amara anyị ga-eji were bie ezigbo ndụ dịka ndị otu Kristi. Na-abụrụ ndị bụ ihe ọzọ ma ọ bụ ihe ọbụla na-abụghị ihe kwesịrị ekwesị na-abịa ụka. Ka anyị ọgwazi ka Chukwu gaa n'ihu na-agọzi anyị na-echekwa anyị dịka anyị na-agba mbọ ịchọ ihu ya na n'ife ya. Piano solo
with you. Let's kill man. You're gonna have like this. Ah! You see, man. Go Wait. Listen. Hello, man. Did